Biko anyị chọrọ ka mmetụta aka n'ikenga na ihe mara maka ikenga na uru ọ bara. Daalụ. Ana m ekele Igbo bụ Igbo. Daalụ sọ. Ikenga. Ọ nwere ndị na-anụ ikenga. Ha mara ihe bụ ikenga. O nwere na ụdị ihe esi wee kwu ya. Asị na onye a nwere ikenga na inwe ikenga chi. Mmadụ inwe ikenga bụ ndị ihe na-agara nke ọma. Mana e nwere ikenga bụ ikenga. Anyị na-afụ ya. Na ikenga. Anyị na-afụ ya. Ihe a bụ ikenga arụsị a. Yes. Ikenga arụsị a. Onye ka arụsị na-akwụ ọba jam afanye nje. Ọ bụrụ na ori were bịa na be gị, esi m na ori bịa na be gị, na ị chọrọ ịma ndị zu nya bụ ori, mma gwa gị na ori ahụ ga-echigheta azụ. Ọ bụrụ na m bịa na be gị, m na-eburu ikenga otu a. Anyị na-achọ onye dara oshi. Anyị na-achọ onye dara oshi. Anyị na-achọ onye dara oshi. Anyị na-aga the compound ahụ right now. Ịdọkwa ikenga. Onye dara oshi ga-azọrọ otu ahụ o chiwere azọrọ wee chighekwa azụ. Ijiri ya. Ma ọ bụ ichere ezi azụ. Ichere ezi azụ. Mụ na onwe m bụ ichere nwere ikenga. Ọ dị n'isi aja. Ọ bụrụ na nna gị wee nọrọgo ụwa, ị ga-enwe ikenga. Ọ bụrụ na nne gị nọrọgo ụwa, ị ga-enwe ikenga. Ọ bụrụ na arụsị wee nọrọgo ụwa, ị ga-enwe gịnị ikenga. That ikenga ahụ ga-adị between gị na onye ụwa chi gị ahụ. Ahụ ọbụla ị na-egbu na ikenga ahụ, chi gị ahụ na-ewere ya ebe ahụ. Andị na ọ ga-eme na ọkpa ga-esi gị ike n'ala. And na ọ ga-eme na ihe ị na-eme ga na-agara gị. Ọzọkwa bụ na o nwere ndị jikwe ikenga ahụ eme ndị mmadụ ihe. Ndị ajọ mmadụ. Onye chọrọ ka ya kechie elu, ọ pụta weta ihe abụ ikenga. O were akwa ọcha, akwa red, akwa blaki, okenya. O were wee kpọọ ya afa. Ọ kpọọ oke nkụ, oke nkụ, oke nkụ. Afa ịbụ oke nkụ. O were dati ya mee tinye n'ime ikenga. Mgbe ahụ o ji ihe a bụ mpu atụ. Mpu atụ a na-arụ ọrụ. O were ya, ọ na-akụrụ ya. Ọ kpọọ oke nkụ. Ikenga aza dị name. Oke nkụ ọzakwa ọzọ. Ọ bụrụ ya 4 days ya ndụ ụbọchị n'ime. Ọchị ya na tata na ihe eke enyi. Okechie ya ọ kpọọ ya gịnị aba igwe. Ọ chọzie ka ya mechie ụlọ akwụkwọ. O kpuchie mme ọkụkọ. Ọsị ya na tata ka ị ga-eri nri me gịnị imebe nri. O kpuchie dị anụ. Ome gịnị? O were wee fie ọnya ya ka a jụ egbu ọnya mbọ ịtọ ịnọ ise isii isaa. Ihe ahụ o merụ eburu wee pụọ. Nyechọwazie oke nkụ ebe ọ nọ. Ọ gbapụtazie oke nkụ. O nwere ike bụrụ na onye na-atụ kọntena. Ihe ọbụla ọ na-emezi ya na-ada mmiri mmebi. Nsogbu. Onye bụ na mmadụ kpọrọ aja afa. O ji ikenga kpọọ ya afa nweta dibịa bụ dibịa. Ịchọzie imebi ya bụ ọgwụ. Ị ga-eji ọkwa ịgbara ihe a na-akpọ omeji. Omeji ya na-agbakọ n'osisi. Ma na omeji nke a ka nke last 2 years ka ị ga-ewetezi
wee bọọnụ ọnya bọọnụ ka ihe eji wee mebi ụdị ọgwụ ahụ. So ọgwụ ọbụla mgbe ị bịa jụọ ese ị mara ihe ejiri mie ị mara ihe ị ga-eji megide mie ọ bụrụ na iji wee mebi ọgwụ a ka ihe megide mebi ọgwụ a ọgwụ na-adị n'ụdị n'ụdị. So na ikenga ị na-ekwu okwu ya ikenga wee bịa dị ikenga bụ imeji mmụọ na-aba n'ime jiri wee pụọ ọ ga-enwe aka nwee ọkpa nwee isi nwee ntị nwee ihe niile na ịchọ ka i wee godo nna gị papa ikenga ya ọ ga-enwe ikenga ka igodo mmụọ ọka ka ise ndị mmụọ mba ịpapa gị na ikenga ya anyị ekene elu ọnya bụ ikenga. Daalụ sọ. Ndị n'obodo Ebo ha ka enwenwu ikenga. Nwanyị onye chọrọ inwe ikenga ga-enwe ya mana ịmago n'ụwa kịta ghọrọ ya asị na mmụọ ya na okwukwe megidere ihe megene wee dị otu a asị na onye nwere okechi adịghị ahịhịọ chi. Onye ọbụla nwere ikenga ọkpa a na-eji ya isi a na-eti ya arụ m amaghị ya olee ozugbo ọnụọ na oshi gere buru ya bụ ikenga ya ibido nwebe nsogbu ebe ọbụla ị nọ. So onye nọ mba dị iche iche ga-enwe ikenga ọ ezigbo ihe ka ọ bụ maka ndị makwara anyị ahụ maka ihe akịta m na-ekwu mmadụ ncha amaghị anyị. Thank you. Daalụ sọ.